Dr. Mabon, the Honorable Chief, Obibi Onyakpanam, Alexander Atuenya, Onyakaguna. Onyabe de Canarogba, Onyabe de Canarogba, Onyabe de Canarogba, Onyabe de Canarogba, Onyenja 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 de Canarogba, mami, Onyenja de Canarogba, Onyenja de Canarogba, right? Obiokolo de Cadini in my own, right? Abaseko de Cadini in my own, Martin so de Cadini in my own, Oko de Cadini in my own, right?
ga-adị n'iyi mma o. A na-ekele His Royal Highness Obi Agbogidi Olome Okolewa Ofeburu Aka. Ya bụ Narosa ọdịnịmma. Okoche ga-adị n'iyi mma o n'ụwa ga-eji m nke mmadụ ga o ga-eji m nke mmadụ ga onye na-ene nọ n'ebi o oke bụ mmadụ oke oke bụ mmadụ n'ikuma o oke bụ mmadụ n'adị o onye na-ene nọ n'ebi o onye na-ene nọ n'ebi o onye na-ene nọ n'ebi o onye na-ụja nọ n'ikuma o onye na-ụja agbamakuma o onye na-ụja agbamakuma o onye na-ụja agbamadị o onye na-ene nọ n'ebi o onye na-ene nọ n'ebi o oke bụ nwa ngideji o oke bụ nwa nọ n'adị o onye na-ene nọ n'ebi o abụbaga kpuchuko o oke bụ nwa oke bụ nwa koko onye na-ene nọ n'ebi o onye na-ene nọ n'ebi o onye na-ene nọ n'ebi o Ka ekele nna m ọfọnwụ onye ụbụrụ n'ọdịnịma narị ọchịrị igwe wa onye amọjụ bụrụ Isiọma nwe ezi ekele onye chọrọ njosi ekwe na na-ekele steeti ọchịmọ oge ka na biko oge ka na biko oge ka na narị mmadụ ife oge ka na biko oge ka na narị mmadụ ife oge ka na nụka n'ibi oge ka na biko oge ka na biko oge ka na nyahole oge ka na goche emerụ na mana mmiri emerụ na mana mmiri abịa kọma me akele Mr. Hycent onye ike Ọnịcha ache ọdịnịmma na-ekerechi lọsiune na dị mma ekele nne m ọdịnịmma isi ajara onye abụ eze ka nara ụgwọ anya n'enu onye abụ eze ka nara ụgwọ anya onye eze ka nara ụgwọ anya onye eze ka nara ụgwọ anya onye eze ka nara ụgwọ anya n'enu ego sule bakere sule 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 nebia nebi oke bụ nwa ko swa oke bụ nwa ko kole onye na-enda kole onye na-enda nọ n'azị o onye na-eje soro enwe ka akele Oliver Osuneku Oyichi ka akele Mr. Felix Ezemo onye ebiri mụ nyara uche nwere mara abụọ ya aje na-ekele Mr. Anthony Osai onye Musa Degota nọ okpoduo n'odigunalisik aje ife nke a ka ijiri fachikọrọ m oko eji m nke mmanụ ga o eji m nke mmanụ ga onye na-ene nọ n'ebi o oge nwa nwere ije oge bụ nwa nụrụ ogo oge bụ nwa nụrụ ajọ oge bụ nwa nụrụ aje oge bụ nwa nụrụ ajọ oge bụ nwa koro oge oge bụ nwa koro ogo onye na-ene nọ n'ebi o onye na-ene nọ n'ebi o onye na-ene nọ n'ebi
Okoye Shiazu akịrị chọọ ịma onye mmiri ọsọ ebiri adị mma ọ n'ibiri na-ebi enu a na-ekene Gloria nwa onye ama igosiri Charlie ka akene Friday nwa nwa Dr. Chibok onye okwu igwe na-adị mma eji enwezi soro onwe ka bụ ọfere nwa mede mfe Oge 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 mama mami oge mami mami oge kana na biko oge kana na mariba oge kana na biko oge kana na nukaribi oge kana na nishamabi oge kana na nishamabi oge kana na ninibi oge kana na nishamabi enebuka enebuka enejika enebuka aba nwere mmiri mijo ego abịa abi nwere mo amechi nwere mo bịa ego abịa ịtapụ nwanne m bịa ego ụzọ ma nwere mee oge kanadị pụna bịa kanadị pụna bịa nwanne nwa m oke nwanne m ene m ije ego abịa doka nwanne m ka akene Mr. Godwin Osai share a Moscow Nigeria Limited Calabar Ajay onye mara abọ ya ka akene ọnọchi enwe ekele Mr. Francis Okole onye bere ụmụ ya rụrụ question na ọdịnụnụ mmanwụ okonwa m mbere m ije onye abe dị ka nara ụkwa onye abe dị ka nara ụkwa onye abe dị ka nara ụkwa olivo dị ka dị n'ihi mma usoro egwu dị ahụ olivo dị ka dị n'ihi mma usoro egwu dị ahụ Chinedu dị ka dị n'ihi mma Monica dị ka dị n'ihi mma Gloria dị ka dị n'ihi mma Olago dị ka dị n'ihi mma Oko dị ka dị n'ihi mma oke mami mami Oko dị ka dị n'ihi mma ogo elu biko nie ka akene Mr. Chief Ajay ka onye ri n'eze wan ka akene Chief Peter Peter onye ri na-ese nwa kwakọ Peter dị ka dị n'ihi mma ene nne m mere oge ahụ onye ọbụla dị ka nara ụgwọ nja ego abịa oge ka na nuka n'imbia oge ka na nuka n'imbia oge ka na sarika ya n'ipe nkwunye oge ka na nuka n'imbia n'ipe mmenụ oge ka na nuka n'imbia n'ipe mmenụ eji m nke mmadụ gaho eji m nke mmadụ bio eji m nke mmadụ bio onye na-ene nọ n'ebi onye na-ene nọ n'ebi yo nke bụ nwa nwere ije nke bụ nwa nwere ije onye na-ene nọ n'ebi yo onye na-ene nọ n'ebi yo nke bụ nwa oge eji m nke mmadụ bio eji m nke mmadụ gaa oke bụ nwa nna n'iko oke bụ nwa nna n'iko ka akene Ambrose Babi Oyichi onye bere ụmụ ya rụrụ na-ekene Irene Okonkwo Okochi adịghị ma mma Bina Sami,
ibi na zame wabia Kemonyo de busonya ngwe wadi pomoni yabo onya bra bia na wakini na di weru shiru ane kebe ndị ya dị ngwọrọ narị adị ngwọrọ onye kiri nne ọfị bụ ọjọọ wee kpọ n'okwuriri ọsọ dị ụlọ ahụ ka bụ onye bịa n'ụwa gbaragbara na ife onye rụni wee nye nwefe ahụ Ojiga manye li buka wene, ojiga manye li biba wene, ayi manye ka wala bilani, ila nyele ni nuwa kaya mefaya. Ojiga manye li buka wene, ayi manye ka wala bilwe, ayi manye ka wala telani.
mamo iwe di no be made anoma di no be ndai mamo anoma di no be ndai ego anoma di no be ndai mamo anoma di no be made iwe di no be mara soro mo Akene Oyichi Masimana Smallest soro mo Yabo Mr. Monday Obede Onyamojobo Odine Mawu Aina ekenashi Annes Wemar Onyamai Oyichi Odine Ka akene Emmanuel Ochupele Las Mangela Nyewu Suzuno Ekene Mr. Jude Mekolo Onye Shago Oyichi Oneko Nebienwe Kenia wo Kenia okay Kenia kula ka akene nne nna m na nnegara makara ọgbakịrịshi ikem bụ Mr. John Nsai onye abịrị ụmụ ya mụjemu Mrs. Teresa Nsai na dị mma ka akene Payos onye kụkụ akụ akene Chief Matthias Osakwe onye papa ọdarịba osikwa Janipama ole ka chọrọ
Go.
chazizo egazokuo ego gidana chazizo haba gidana chazizo ego lama di begbanyo ego gidana begbanyo ego gidana chazizo wae gidana chazizo ego lama di begbanyo ego lama di begbanyo ogo chale baldazo Naka